Ladies and gentlemen, brothers and sisters, this is Igbo Proverbs Explained. I am your host, Nnaoma Isaac Osu. Ụmụnna, nke a bụ ilu Igbo. M ga-akwa ya n'olu oyibo ka ọ kwa n'olu be anyị. I want to explain the proverb that says, nkịta raa nsị, eze ere ewu, which is, if the dog eats shit, the goat's teeth get messed up and dirty. What does it imply? What does it mean? The proverb says that somebody else is punished for the offense of another, and it's an error. Somebody is faulted with another person's mistakes. The goat that never smelled shit, to have its teeth messed up is a big error. For somebody else to get punished for the offense he or she never committed is uncalled for. I believe that is why Jesus had to say that a man should pray and say, Father, lead us not into temptation. I believe it's big temptation for somebody to suffer for what is not guilty of. So, pray. Ụmụnna, nkịta rie nsị, eze rie nkịta, rapụ ewu n'ọrụ onwe ya. N'ihi na Igbo na-asị, o metara ya buru, kama onye ga-emeta nke ọ ga-emeta, ọ dawa onye ọzọ n'isi, nyenwa ala na nkịtị na otu akọrọ m n'ọnụ na ilu ahụ. Ilu nke ọzọ m ga-akọ bụ nke na-asị, emee nwata ka emere ibe ya, obi adị ya mma. Nke a bụ ilu ndị Igbo na-akpọ ụka na ilu, nke bụ ọ bụrụ na nwata inyere nwata ji, nyekwa ibe ya ji. Ọrịa bụ inye nke ọzọ ji, nye onye nke ọzọ ede. Mee nwata ka emere ibe ya, ka obi wee dị ya mma. Do to a child the same good you have done to his colleague, and not discriminate. You give one yam, you give the other one stone. Is uncalled for. Do to the child as you have done to his and her colleagues. That's my package for today. Ụmụnna, otu aka m n'ọnụ taa, abụ m nwanne unu nwoke, your brother Nnaoma Isaac Osu. I'm starting off from here. I say goodbye. Ka ọ dị oge ọzọ. Daalụnụ.